Gọvanọ Chukwuma Soludo ekwugo na ụdị ọrụ okporo ụzọ dịgasị iche iche na-abagide ugbu a site n'aka ọchịchị dị ugbu a enwebeghị mgbe eji wee lụọ ụzọ dị otu ahụ na Anambra steeti n'oge gara aga. Gọvanọ Soludo mere ka amata nke a n'oge mmemme eji wee ga-amalite ọrụ n'okporo ụzọ Abagana Nimo Oyago Abagana Road kọwara na ihe mere ka ya bụ okporo ụzọ bụrụ okporo ọka bụ na ọ ga-anọ afọ 20 zuru oke tupu o wee nwee ihe ọbụla mebere na ya dịka ehuchara okwute na ya ma bụrụkwana nke o kwuru na akwụgo pasentị 50 n'ego a ga-akwụ maka ya bụ ọrụ ngo. Ejike Abana ji akụkọ a wee bịa n'uju. Gọvanọ Soludo bụ onye nke kwuru na o kwere nnọọ ndị Anambra oke nkwa ịrụgharị okporo ụzọ niile nke dị na Anambra oge a na-achụ nta vootu dịka ọ na-akọwa mkpa ya bụ ụzọ si Abagana wee gaba Nimo dị. Gọvanọ Soludo kelere ndị obodo ahụ maka nkwado ha nyere ya kemgbe o weghara ọkwa ọchịchị. Kọmishọna na-ahụ maka ọrụ injinia Ifeanyị Okeọma kọwara na ya bụ okporo ụzọ bụ nnọọ ụzọ etinyere ọtụtụ ihe n'ọrụ iji wee mee ka ọ bụrụ ejiamaatụ ma kọwaa na ọ bụ n'ime ọnwa 8 ka e ga-eji wee rụsị ya. N'okwu ya, onye ji ọkọlọtọ Abga were azọ ọkwa ọchịchị iji nọchite anya ndị njikọ ọka Dunukọfịa nakwa n'Ọcha na Abuja n'ụlọ omebe iwu ala anyị bụ Naijiria, Dr. Pete Ibida kwuru na Gọvanọ Soludo bụ nnọọ gọvanọ izizi bịara ileta ya bụ okporo ụzọ ma kọwakwa na ya bụ ụzọ ga-enyere aka iji wee mee ka ghara inwe agbakata akwụrụ n'okporo ụzọ ndị dịgasị na ya. Gọvanọ Soludo gakwara n'iru gbapee okporo ụzọ dị na Ugwu Agba Awada Obosi bụ nke o kwere nkwa na a ga-arụsị n'ime ọnwa 18 dịka ọ na-eme ya bụ mmemme ka Gọvanọ Soludo kwere nkwa na ọchịchị ya ketere nnọọ ajị n'ume iji wee gboo ọtụtụ mkpa jigasị ọha mmadụ ọkachasị mkpa okporo ụzọ. Ejike Abana maka akụwa ABS.